biko eji m arịrị ọbịa ịbụrụ onye Igbo ịnọ n'ala Igbo ire ala na-atọ gị ụtọ. Oji Ofo na-arịọ gị sị gị biko irewa ala erekwala ala nsọ gị. Ọtụtụ gasị ole ebe ala nsọ m ị ga-enwe n'obere ndidi biko. Aha m Nkwachukwu Oji Agba na-akpọ m Oji Ofo. Abụ m onye olu okoro nke dị na Ọmahịa n'obodo nke Chineke. N'okwu bekee I'm from Olokoro in Umuahia South Local Government Area of Abia State. Kedu ebe ala nsọ gị? Ala nsọ gị wụ ala ahụ akụkọ gị bidoro, ebe ahụ eliri ndị nna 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 gị, ebe ahụ wasị uli ga-ebi isi gị akpọrọ lekwa ebe asị m ga-ebi kwafere obi. Ndị be anyị ebe m si bịa na Olu Okoro, onye oke esi m n'ọwa anyị wawọpara ihe anyị na-akpọ ya wakpo aja. Ụnụ ndị na-akpọ ya ịmarala ihe na-akpọ ya n'asụsụ ugbo unu. Ebe ahụ akụkọ gị bidoro dịka mmadụ, ebe wasị ole ebe isi gị atụ aka ọwa ebe ahụ wa ala nsọ gị. Anwakwala nwa bụrụ onye Igbo kwete na ala nsọ gị dị n'Israel. Israel wụ ala nsọ nyere onye Israel. Rome wụ ala nsọ nyere onye Rome. Ebe a Chineke kere iwu ihe nketa gị n'elu ụwa mmadụ bi mgbe ebe lọrọ ọwụ ya wụ ala nsọ gị dịka mmadụ ịwụ. Anwakwala nwa ree ala ree ọkpụ aja, maka o nwere otu ebe a dịzi agụọ dị, o nwere otu obodo a dịzi ihe ereghela ala karịrị. Biko ị na-ere ala ree, ma o nwere nke nna gị zụtara n'Eko ree, o nwere nke a zụrụ n'Ugwu ree. Anwakwala anwa ree ala nsọ gị, maka na ire ala nsọ gị ebe a ga-eshiri gị ike, ọ ga-adịrị gị na mma. Igbo